Kedono Munem, good morning. Long time no see. Chai, nebule mebu. Oka, ihe kante byakutere nte. Hey, pikono. Nebu oge uno. Asim kam wete part 3. Names of animals. I could say the last time. The last time we had part 1, part 2, Igbo names of animals. So today nebu oge. Tupu m echefuo egwu mkpọrọ tupu m na-ebido ihe onyonyo na enweghị m ikikere n'egwu ahụ. I have no right to that song, so I just played it just for entertainment and then iji wee kọwaa onye ebe nwụọ nwe ihe ọzọ. Awụ m onye Igbo, ihe anyị na-emekwa na channel anyị awụ ịkụzi asụsụ Igbo. So biko egwu ahụ onye kọrọ ya flavor enweghị m ikikere ọbụla n'egwu ahụ. I have no right to that song. So ka anyị bido na vidiyo anyị. So biko achọrọ m iyi unu mgbaghara. O nwere obere mistake m mere na vidiyo nke mbụ m mere, the last one m mere, ebe m gwara unu na tiger wa agụ. Mba, tiger wụ ha agụ. Ihe wa agụ wụ gịnị? Leopard wa agụ. Leopard wa agụ, not tiger. Leopard wụ gịnị? Agụ. So eme mistake na ihe onyonyo nke mbụ m mere because ekwuru m na tiger wa agụ, mana anyị emele research anya ọfụma biko anyị si ka ihe unu mgbaghara n'iduhie n'ihu. So ihe dị correct wụ leopard wụ agụ. So maka ụbọchị nke taa anyị ga-ebido with rat wụ oke, rabbit oke bekee, squirrel ọsa, elephant enyi, antelope ele, bee aṅụ, mosquito anwụnta, bat ụsụ, deer mgbada, beetle mbozo, millipede arịrị, caterpillar igu, wolf nkịta ọhịa, lizard ngwere, cockroach ọchịcha, he goat mkpi, kite egbe, that's kite the bird, wall gecko agụ ụlọ, then gorilla wogene adaka. So ụfọdụ na-akpọkwanụ gorilla adaka, ụfọdụ na-akpọkwanụ ya chimpanzee. So gorilla is also adaka, chimpanzee adaka, or gorilla or ozodimba, chimpanzee ozodimba. So all those animals belong to the class of apes or baboons mostly. A na-akpọ ha ozodimba or adaka n'ala Igbo. So nke a wụ iji wetara unu the part 3 of Igbo names of animals. Biko na unu ewekwala iwe na memebe ihe onyonyo kemgbe. Ọ maka otu o si dịrị m, mana ebu m n'obi, ana m echeta unu mgbe ọbụla, ebu m unu n'obi oge niile. Ihe onyonyo ọzọ anyị ga-eme ọ ga-awụ n'oge na-adịghị mma agbalị. Nke a wụ nkwa ka m na-ekwe kịta. Aga m eme ihe onyonyo echi iji kụziere anyị ihe ọzọ. Anyị ga-eme another topic. Ụmụazị, most of us ga-like, ụmụazị okenye, onye ọbụla na-amụ asụsụ Igbo ga-like ịmụta. So biko nụ na-ege nụ vidiyo na unu nọtụ na-agbanye ya, gegharịa ya, onwe ihe ọbụla unu na-achọ ịmata ihe a na-agba aha ya n'ala Igbo, unu abịakwa gbanyekwa vidiyo na lee. Unu echefukwere na millipede wụ arịrị, caterpillar igu, wolf nkịta ọhịa, lizard ngwere, cockroach ọchịcha, he goat mkpi, kite egbe, wall gecko agụ ụlọ, gorilla adaka, rat oke, rabbit oke bekee, squirrel ọsa, elephant enyi, antelope ele, bee aṅụ, mosquito anwụnta, bat ụsụ, deer mgbada, beetle mbozo. Ama m na nwekwara ụmụ anụmanụ ndị ọzọ nke anyị na-enwebeghị ike ikwute ebe a, mana biko ka anyị si na-ekwukwe na mbụ, nwa anụmanụ ọbụla ị na-anụbeghị aha ya ebe a, ị chọrọ ka anyị metụta, ka anyị kpọọ aha ya, biko dere anyị ebe a na-ede ihe edemede na the comment section.
gwa anyị sị biko ana m ụdị ụta ka ihe a na-akpọ ya n'asụsụ Igbo, and we'll be very happy to answer your questions. Biko nọdụ nụ mma, anyị ga-ahụ n'oge na-adịghị anya. Ngwanụ ka emesịa ka ọ dị. Bye.